Bondia managen tekene munu. Ebe anyị ji wee bịa n'ụbọchị taa na-enwe abụ maka ịghọta understanding ife gbasara entitlement mentality. Understanding entitlement mentality. Nya ịghọta ife bụ entitlement mentality. Ndị oyibo sị na a deep dive into the causes, effects and solutions. Ya na anyị na-ene anya maka entitled mentality nwee kedu ife ọ bụ and kedu ka o si ebute nsogbu, kedu ife anyị eme maka ya. Maka ife o jide mkpa na anyị kale maka entitlement mentality bụ na ife na be anyị na ala Igbo ọ na-ebute ezigbo nsogbu. Ọkamma na anyị ghọtara ya, ghọtamie ya ghọtamie o, mana ife kpatalụ o ji wee bụ na ife anyị eneba anya maka na onye arụ na-aṅụ bụ onye na-anya ịchọpụta ife na-aya gị, ịfụrụzia na ọya gị nwere ike wee vụ ọgwụgwọ maka na avụghị ife na-aya gị, wee chọba na ọgwụ ya enye gị. Ya bụ nsogbu dị na be anyị niile karịrị akarị because of entitlement mentality. Kedu ife bụ entitlement mentality? A belief that one is inherently deserving of certain privileges or special treatment without earning it. Onye enwe bụ my uncle, maka ivi na ọ bụ my uncle, ihe alụrụzi ọlụ, ihe atarazi ahụhụ, ndị ọbụla nọzia n'akụkụ ife ilu na ndị abụla n'akụkụ na-atagbu onwe n'ahụhụ na uncle gị ya enye gị special attention. Ma ọ nwere ife email na onye nwe bụ your aunt, ife ilu because na ọ bụ your aunt, na ndị nọzi n'akụkụ na company ya na-alụ ọlụ na onwero ifefa kwesịrị inwe karịa nke nwa maka gịnị na onye abụ bụ ya aunt. Entitlement mentality. Even nna mmadụ because na ọ bụ nna gị, onwezie mma ụbọyị ya ifilu ya na ife ụfọdụ ikwesịrị inweta na mma ụbọyị na-enweta ya, ma gị nwere ife ị na-eme, you have no contribution. O nwere ebe isi enye aka chacha. Entitlement mentality. Na onye nwe bụ nwanne gị, onye bụ onye obodo unu maọbụ onye bụ onye vileji gị, o wee wepụta ohere niile, wepụta onyinye niile, wepụta ife o ji wee bili, wee na-agba mbọ etu o kwesịrị ịgba mbọ, wee na-agba mbọ etu nwoke si agba mbọ, ọ bụkwala nwaanyị etu nwaanyị si agba mbọ. Ịpụtazịa ịtọgbọlụ maka na nwanne gị onye obodo unu onye nwe bụ onye obodo unu maọbụ na onye nwe bụ onye ịmaalị. Ife ị kwesịrị ime na onwe ozi nke ị kwesịrị ime because na ịtọgbọlụ ka ebutere gị n'elu tebụl because you feel entitled due to na ọ bụ nwanne gị, ọ due to na ọ bụ onye obodo unu, ọ due to na ọ bụ onye ịmaalị, na ife enwe na ọ kwesịrị imeli gị ya, ma ọ nwere ife imeli. Onye ka a na-akpọ entitlement mentality. Ọ jọgburu onwe ya, ọ na-ebute ilo, ọ na-ebute ọkọ asịrị, ọ na-ebute ịkụ nsị, ọ na-ebute ịva ajụ, ọ na-ebute n'udo adịrọ. Entitlement mentality. Ya ka o ji dị mma na ọ bụrụ na anyị ghọta na ọ nwere nke na-ada n'elu, na onye ọbụla ya alụ ebe ọ kwesịrị ịlụ wee nwee ike inweta ebe ọ kwesịrị inwe. Kedu ikpe ọ dị? Dịka isi kwuo n'oyibo asị na discuss why it is relevant topic in today's society. Ọ bụkwala sọsọ entitlement mentality. In fact, ekwesịrị onye pụta ụtụtụ a na-akụzili ya maka entitlement mentality maka na ife ọ na-emebi na-erika. Nsogbu dị n'ezinụlọ karịrị akarị na ala Igbo anyị. Onye bụ ya senior brother, because na ọ bụ ya senior brother, you are not entitled over certain ife ụfọdụ. Onye nwụrụzi mmụarị ya, onye take ozi care of mmụarị ya, ezinụlọ onye take ozi care of it, nwunye onye take ozi maka duto na ọ bụ ya senior brother, ọ na ọ bụ nwanne gị ọ tọrọ gị ma na nga etọrọ ya, therefore it is entitled. Nsogbu ju na anyị Igbo maka this kind of concept. Ezigbo nsogbu ju na anyị Igbo maka again this kind of concept. Nwanne gị nwere ọfịs, ọ nwere kwa ya alụla ya n'ọfịs abụọ,
mana ibe n'ọfisi efu ndị ọzọ nọ sị na-agba mbọ na-enyere ya aka ma ọ bụrụ ndị ọrụ n'ọrụ ma ọ bụrụ ndị ọ na-akwụ ụgwọ ọrụ ifu ka si agba mbọ ka a wee nyere ụwa aka ngị nwa atọgbọlụ maka na nke unu nke a bụ nke anyị. You are entitled. Entitlement mentality is very, very dangerous. Onye ka uche dị mma ka anyị malụ ife ụfọdụ na-eso na-emebi ibe na be anyị, ka anyị malụ ife ụfọdụ bụ na nsogbu dị etu o si wee dị tata. One of them bụ gịnị? Entitlement mentality. Key characteristics of entitlement mentality. Number one, expectations without effort. O nwere mgbe ị na-agba mana ị na-eche ka emeli gị nke meli gị ọnwa meli gị ibie ma ọ nwerekwa ibe itile aka. Ọ bụrụ na ị tetela ụla jebe n'ọfisi nna gị ma ọ jebe n'ọfisi ọnkụl gị ma ọ jebe n'ọfisi ebe ọ na-alụ ọrụ ọntụ gị ma ọ bụ ndị family member imeri ya ibe tọgbọrọ bụ gịnị na-emesi ebe n'ọya nwanne ọnọdụ ka ụdị nwaanyị na n'ugwu ede na n'ugwu ede mpụta ụtụtụ nteta ụlọ ebe 6 am wee nọlide n'ọfisi m nọlide ya nke nnọ kịta anụ gị na akụ kịta nnọọ 9 pm. Ndị bụ ụmụnne m kwesịrị ịnọ mgbe ọbụla ka enye aka mara ebe esinye aka na agwa ọ ya emeri ya ọ dị entitled ọ dị entitled na iwu bụ na mba enye aka maka na mbụ onye nteje ndị nwa bụrụ onye nteje ọ jọgburu onwe ya. Expectations without effort. Believe that rewards should be given without putting in the necessary work. Ị na-achọ ebe mana o nwere ibe itili wee na-achọ ka ị nweta ya bụ ibe. Nke bụ ọsịgo lack of responsibility, blaming others or external factors for one's problems. Ịma na nsogbu karịrị akarị n'ụwa. Onye pụtazie nsogbu juru ya arụ, ọ ya abụrịla onye ọya sị na ọnya bụ nsogbu ya, ọ ya abụrịla onye ọya sị na ọnya mere ya. Ọ bụ nna emere ọ bụrụ nna mere, nna eme nwanne eme, nwanne eme onye ibe eme, onye ibe eme onye ikwu eme, onye ọbụla mgbe ọbụla o nwere nke ọ kwesịrị ime, ọ ya enwerịla onye ọbịa kpatalụ o jiri eme ihe ọ kwesịrị ime. Demand for special treatment. Expecting preferential treatment or recognition for minimal achievements. Ofu kwa ka anyị na-ekwu entitlement mentality. Kedu ife eji wee mara ya? Ịtọgbọ n'ụlọ ịtọgbọ nnọọ maka na onye nwe bụ nwanne gị bụ polisi, onye isi ndị polisi, ọrụ ya bụ ichekwebe gị ibe sọzi gị na-eme everched webụrụ ndị be anyị. So entitlement mentality is extraordinarily very dangerous. Ọ dị mma ka anyị bụ ndị Igbo mara na oso n'ibe na-ebute nsogbu n'ezinụlọ, oso n'ibe na-ebute nsogbu n'ebe ọbụla anyị nọ. Entitlement mentality ọ jọgburu onwe ya. O nwere ebe ya alụ, o nwere nke ya eme, o nwegodo nke ịlụ, nwegodo nke imele, ị ka na ebele na-achọ ka emele gị nke karịrị gị maka gịnị? Na nwanne gị ọ nwanne gị ma ọ bụ ọga gị ma ọ bụ bọs gị ma ọ bụ nke ọbụla ịkpọrọ ya. Tetakwa n'ụlọ ndị Igbo maka na iwe nwe mebisiela anyị family. Causes of entitlement mentality. Kedu ife na-ebute ya? Cultural factors. Influence of societal focus on instant gratification. You see, o nwere ndị ọdịna, for example, anyị nwa bụ ndị Igbo dị ka anyị si wee kapa anyị si wee dị, o so na disease anyị na-enwe etu family anyị si wee dị, etu culture anyị si wee dị, maka na anyị bụ ndị community, anyị bụ ndị na-emekọsị ibe ọnụ, anyị bụ ndị na-abụrụ na-ebelivụrụ n'ife ofu onye individuality. Onye ka ndị kwuru okwu si wee sị na I am because we are. Anyị bụ community people. So mostly cultural factors na-ebute ya maka na ọdịnala, maka na omenala na diọkpala ya eme ihe dị etu a, diọkpala ya enyere ụmụnna aka. Elute m mgbe ahụ mgbe gburugburu na nwanne nwere ike bụ diọkpala sị na ọ ya agụrụ akwụkwọ ka ụmụnne ndị ọtọ wee gụwa. Enweziri ike diọkpala ụmụnne ndị ọtọ gụsịzịa ọnụ nwaanyị ya agụkwuni asụwazialị diọkpala oke oyibo, ma ọ bụ ụmụnne diọkpala anyị aya enyerozili ya aka, ọ ya ejere zụlụ ya zụọ ụmụ nwanne diọkpala azụ, mana diọkpala na nne na nna
jee lụwa ọrụ ugbo si gịnị ka a wee lụta ego ka ndị atọsi wee gụa. Ive etu ndị Igbo si eme mgbe ahụ ya bụ iwe wee bute oke ilo n'ala Igbo maka na ndị diọkpala jesiri agụ taa ahụhụ niile ka ba wee gụọ anya bụ akwụkwọ gụsịziri nya bụ akwụkwọ eluterozi diọkpala ike ọbụla ọnụtọ nwaanyị n'ozie nwaanyị nwunye na-ebupụzi eru n'ebe mmụ diọkpala abụ nọ. Mmụ diọkpala abụ agụrọzi akwụkwọ, diọkpala agụkwuru akwụkwọ maka gịnị na nwanne ya nwoke na-asị ka nwanne ya ndị ọtọ gụa. Ifugo cultural factors so n'ife na-eme entitlement mentality nke nwa gụlụni wee ka ofile entitled nọ nna ya na diọkpala kwesịrị ife ọ kwesịrị ime ka o mere. Diọkpala na nwunye ya a na-efili entitled na ebe ọ sacrifice akwụkwọ kwesịrị ego wee zụọ nwanne ya na nwanne ya kwesịzịrị ụdị ọ gụsịrị akwụkwọ lụba ọrụ ka o mee gịnị ka o fesi ezinụlọ nye nwebụ diọkpala ka ọ na-enyere nye nwebụ diọkpala aka. Ịhụ ya na ife na-ebute entitlement mentality bụ ka ndị kọlchọ ndị ụwa mgbe gboo ahụ maka ọ na-atọ ụtọ mana unfortunately ọ bụ ọzọ ebe anyị nọ ya tata o wee na-ayasasị ezinụlọ. Parenting style, overprotective or indulgent parenting where children are not taught to deal with failure or even rewards. Yes, entitlement mma m ya emeli m ya mpa m ya emeli m ya maka na ba na-eme ebe kemgbe esi na nwata na-eme azụtọlide nwatakịrị ọmụọzi nke ọ ya emela onwe ya ọ na-eche ma anti m ya eme dadi m ya eme ma ọ m ya eme ọnkụ ya eme anti ya eme ọ ya enwelile onye ya emeli ya duto ka esi wee zụ ya. O so n'ihe anyị na-aya tata parenting style aka jide mma na anyị akwụsị ya maka n'ụwa na etizi so many things na-adịbụrụ na our system. Personal experience, lack of consequences, or constant rewards may promote entitlement. Yeah, because na-enye bụ ebe m ya a na-enye m promotion dị afọ arọgaziteze nchebezie na iwu bụ na-enye nye maka na ị na-edele m akwa mbọsị ị na-ederozi akwa ọ bụla okwu maka na ị na-evicheli m ofisi mbọsị ị na-evicherizi ofisi ọ bụla okwu. Esi lack of consequences or constant rewards may promote entitlement. Ife onye a na-emelili ga-emeli mgbe ken mbọsị ọ na-emerozini ọ bụziala na omewe ajọ ibe maka gịnị na o mere gị maọbụ nwanne gị na-enye gị ego mgbe ọbụla mbọsị ọ na-enyere gị ego okwu maọbụ nwanne gị na-egotere gị akwa mbọsị ọ na-egotere gị akwa okwu. Ibe ka anyị kwesịrị ineba anya maka na ọ na-ebute oke nsogbu na be anyị. Iwe nezi anya web examples of entitlement mentality. Example erika kedu be anyị ebido ibe n'ebe a na-alụ ọrụ employees expecting promotion without meeting performance criteria due to na onye bụ onye izizi ebu ụzọ wee n'ọrụ dị afọ ofe iluzie na promotion bịara anya na ọnyanwa mana o melitiri ya o nwere experience nwere mgbe ahụ na DCM University o nwere ovu onye nwe bụ ndị mba ụzọ wee kpọbatasị na university o nwere mgbe a ya asị ka eweta foto ewesị m weta foto ndị Afrịka onye ya eji wee mee brochure mana o nwere onye nyere ife achọrọ na-adị na-eyi akwa akwụkwọ mgbe ọbụla nwekwa that particular kind of youthful appearance achọrọ wee shortlist ya bụ onye abụ onye nke bụ ụzọ wee bata na skuul wee sị na m emewe alụ wee sị na m emewe alụ n'ọnyanwa bụ ụzọ bata skuul n'ọnya bụ onye kwesịrị iweta ịba kriteria ọchọdị ịma kriteria enidi na ebe achọ bụ n'obu ụzọ isi entitled o nwere spirit of entitlement because etu o bụ ụzọ n'ọnya ọ dị entitled without looking at the criteria. Ọ na-emebi ibe ebe a na-alụ ọrụ duto na-ebu ụzọ were gị ọ na-ebu nwata akwụkwọ duto na gị bụ onye ụzọ ma admit wee nọziala dị afọ onwezi ife niile ya data na ọ ga-atụrụ uyo maọbụ ụdị enwe ọ bụ mụnwa na-abụ maka ndị Afrịka nke taa na-enwe ọ bụ iwu bụ na onye Afrịka ọbụla bịara na skuul uwe na mma ama ọ bụrụ iwu enwere ike ọgụ ụfọdụ onwe ka onye ọzọ siwe ka onye asị wee bata nke na-echukwu maka na ibe n'ọfisi m na ọdụ ka itinye m ọrụ ime m ka m lụkarị nke m na-alụ so na ọ na-adị mma n'ebe anyị na-alụkwu ọrụ entitlement mentality
ọ na-emebi ibe, ọ na-ebute ekworo, ọ na-ebute ilo, ọ na-ebute oke esemokwu, mana nnebi ya anya akwụsị. Personal relationships. Individuals demanding respect or favors without offering anything in return. Because you are my wife, therefore, because you are my husband, maka na ịbụ di m, ebezialụ di m, maka na ịbụ nwunye m, ebezialụ nwunye m, nya ibe niile gbasara onye abụ ị na-enyo, ọbụzialụ maka na ịdị entitled. Ọ debe fonu, ijebe na fonu ka ị mara ibe dị na fonu ya. Personal relationship. Ma ọ bụ ya girlfriend or ya boyfriend, ibe ọbụla o meghe, i buru onwe gị niile tinye ya, because if you na ịdị entitled ịma ibe na-eme. Ọ na-ebute ọgbaghara na society. Social media, people seeking validation, likes, flower without offering value. Ya nke a bụzi nke a na-agwa ndị otu anyị. Eze ndị mmadụ like ya gị, eze ndị mmadụ follow gị, mana o nwere ebe ịnyala onye ahụ ilozozie na ọ na-ego data maọbụ isi mmanya wọchị ya YouTube, ka ọ jezie wọchị bazia ya YouTube ụtụtụ ehihie azụ ọ na-awọchị YouTube. Ị jụrụzi ebe o si enweta ego o ji awọchị YouTube, maka na ị na-asị chọ ka ọ wọchị YouTube because no you are student or because no nwanne gị ịhụwa nke na ọ dị ka ọmụ ka a na-agwazi n'ọnwa. Entitlement mentality. So negative effects of entitlement, negative effect here, okay? Erosion of work ethic. Individuals may lack motivation and drive to improve themselves or contribute to society. Yeah, onye nwezi ka tọgbọlọ na-eche ife o kwesịrị ime na onye mere, effort o kwesịrị itinye na onye etiro, ọ bụ nsogbu. Then damaged relationships. Unrealistic expectations can strain personal, professional, or social relationships. No one will be your girlfriend because now your girlfriend. You are entitled, you feel entitled. Obviously, na marry, or na divorce, or na separate go. Yes, no one will be your uncle. You will know your maybe the man no. Obviously, no marry, or no material. Oh, what come be balo? So on a damaged relationship, on a damaged friendship, on a damaged brotherhood, on a damaged sisterhood, whichever way you put it. Psychological consequences. Increase dissatisfaction, anxiety, and sense of resentment when expectations are not met. Of course, one of the dangers of entitlement mentality is ilo, ekwolo, ajobi, enuogo, ekwasili. Because na inweta ozi ife na-achọ n'ibe ya n'isi nọ. Inweta ozi ife na-achọ n'ibe ya cousin nọ. Inweta ozi ife na-achọ n'ibe ya nephew nọ. Inweta ozi ife na-achọ n'ebe abụ ya uncle nọ. Inweta ozi ife na-achọ n'ibe aunt gị nọ. Kedu ife pụtazi increased satisfaction, ọgbaghara juzi everywhere. Ilo adị, a na-eli na nna ọ na-ese, a na-eli na nna ọ na-ese. Entitlement mentality ndị be anyị ọ jọgburu onwe ya. Ife ozi jọgbu onwe ya bụ na ọ na-ebute ilo na society ọbụla. Ọ na-ebute oke esemokwu. Ọ na-ebute mụ na gị kwụ mụ na gị akwụrọ. Maka na ịnweta ozi ebe ị na-achọ n'ebe onye abụla, iweziele kwụba asịrị. Maka na ịnweta ozi ebe ị na-achọ n'ebe onye abụla, iweziele kọba akụkọ. Maka na ịnweta ozi ebe ị na-achọ n'ebe onye abụla, ịgwazie ndị mmadụ ewe na onye enwere gwanị nke ọ na-eme. Ọ bụla onye na-aga n'iru ịchọọ ka iwere asịrị situ onye, maọbụ ka iwere nkọtọ kọtụ onye, maọbụ ijeje bonyite ajọ ife ọ na-eme, ma nke ahụ ife ilu na ọ na-emetara ọfụma ka ịgwa ndị ụwa na-enye entitlement mentality. Maka na entitlement gị n'ife ilu na ọdịgo tampered with. Negative effect of entitlement mentality onye ka anyị na-ekwu ya, ọ jọgburu onwe ya. How to overcome it? O nwere ụdị ọzọ ihe eji wee overcome entitlement mentality na-abụrụ self-awareness. Acknowledging the behavior is the first step toward change. Just mala onwe gị, mala onye bụ, mala ya weakness, mala ya strength, mala ebe chi gị si were gị ọkụ, mala ebe ị na-emeta ọfụma. So that ebe ị na-emeta ọfụma, ị na-emeli ya na-aga. Ebe ị na-emeta ọfụma, ị dị dispo, maa na ebe enu bụ ya weakness, wee nwee ike isi ebe abụ, wee binye, wee mara ka ihe esi contribute na-enye aka, maọbụ mmadụ, maọbụ mmụọ, mgbalịtụ ihe esi wee nye aka. Onye abụ n'ụwa na-adị mma. Self-aware, mala onwe gị. Ife na-adị mma n'ụwa a ụwa ji aga n'iru bụ mmadụ ịma weaknesses ya, mmadụ ịma strength ya. If you know your weakness,
and know your strength, I bet you move further. So self-awareness, ọ magburu onwe ya. Igbo ndị ebe na-ege ntị, gekwenụ ntị ife ọzọ entitlement mentality etu esi wee gbanarị ya. Teach responsibility, encourage taking responsibility for one's actions and outcomes. Mgbe ị mere mistake, ebunye mmadụ. Mgbe ị ma na ebe enunwe na ị na-emetere ya na nke bụ nke ị na-emerọ, ejene ka ị kọbaba onwe gị. Nke enu bụ ya weakness, na ire anụnwa bụ nke ị na-emetere. Kwelụnụ nke ahụ bụ nke gị na chi gị, ebe chi gị si were gị ọgụ ma ọ bụrụ ndị be anyị. O nwere onye dị asọ nke na-ajụgbu onwe ya bụ ipuchuru onye ọzọ responsibility. Nke na-ajụgbu onwe bụ idebe ka ya sị na onwere ebe dị ka gị. Teach responsibility, learn how to be responsible. We are being told to be responsible. Ife a na-agwa anyị bụ ka anyị malụ ife eji adị responsible. Nke ị na-emetere kwee na imetere, nke imetere kwee na imetere. Maka na ọ bụrụ na imetere wee na-achị na imetere, ọ because na inwe entitlement mentality. Mana ọ bụrụ na imetere kwe na imetere, ịma na iwe ọkụwago towards ịbụ onye ka mma. Maka na ịbụ onye ka mma ka anyị ncha n'ọrụ. Ịbụ onye ka mma ka anyị ncha bịara ụwa. A na-fight, na-develop in order to become a better person. Mana problem anyị na-enwe bụ na anyị na-edebe arụ na sọsọ anyị dị asọ, onye nke ọzọ na adịrị asọ. Ịmazi ebe ahụ ịmaalụ, need weak, need hot tempered, and ịkụwa asịrị, n'imebiwo relationship nke na mmadụ. Ihe jere si ya sorry, ịtọgbọlụ ka ndị iwe, ọ na-emebi iwe. Promote gratitude. Ọ bụrụ na ị chọrọ ka ị kwụsị na ọya entitlement mentality nwe na isoro ahịa, kedu ebe ọzọ ya eme? Shift focus from what is owned to what is already received. Nke onye gift mmadụ bụ gift mmadụ, ebe onye abụ kenenye nabata ya na nke abụ ewene na o nyerọ gị wee filuzie na ọ bụrụ ya. Promote mmadụ, promote nne gị, promote nna gị, promote ezinụlọ gị, promote nwanne gị, promote enyi gị, bunye ebe enu. Echezina ka ọsọsọ inwelu o wee bụrụ ya ịbịa na calculate ya sọsọ ibe ị ga-enute mma ọ bụrụ ya, ọ bụza na ị ga-etere mana ọ bụrụ ọ bụrụ ya. Encourage hard work and persistence. Kabara ka ị bụrụ onye na-adị very hard working, na-achọ ibe ọ na-eli, na-agba mbọ ụwa ya. Kabara ka ị bụrụ onye na-agba mbọ n'ụwa, na-ata afụfụ ka ndị ọzọ si ata afụfụ, wee nwee ike ime ka ibe dị mma. Maka na laziness na-ebutekwa entitlement mentality. Onye na-ejere ọrụ, onye na-achọrọ ịbala onwe ya olu, ọkwa kịta anụnwa na-enye n'ụwa ya zi ọya. Ụfọdụ nọ na TikTok, ụfọdụ nọ na Facebook, ụfọdụ nọ na Instagram, na-achọ ka ụwa baya esi dịrịba mma, ịtọgbọlụ n'ụlọ. Ụfọdụ ya ga-awụsị ala arụ n'ụlọ, okiribe TV, ọ wụsị arụ, omenye ọtọgbọlụ ka ọ daa n'elu. Maka na ịma na Jizọs, ka ọ bụrụ Jizọs na mgbe ababa akwụkwọ nsọ si na-esendela anyị mana from heaven. Pụtazie mmụmụ ime eze abụ, for example, tete n'ụla by 6 AM wee jebe n'ọfisi, mgbagolo mgbada mma nụrụ ihe ndị eli ada. Ịpụtazie ka nchịkọla onye abụ nne wee nyere gị aka na abụrịba dị ka gị mbụ. So na promote etu esi wee overcome entitlement mentality bụ gịnị? Dị very hard working. Instead of ịtọgbọrọ n'ụlọ, dị mkpa mmadụ awụsị arụ, gbaa perfume, maka tọgbọrọ susu. Okay. So cases, real life example. A successful person who overcome entitlement through hard work. Number one, on what is okay na bona disease of entitlement will not make na arụ. Kabara blow na alụsị ọlụ ike na agba mbọ. Number two, the consequences of entitlement mentality is the workplace, performance-related issue, toxic work culture. Yeah, ọgụfọdụ ya abụ n'ebe akpụkpọ ya na-alụ ọrụ ọgụfọdụ udo adịrọ. One of ibe butere ya bụ entitlement mentality. Because n'ibu ụzọ enye gị ọlụ, ị chọzie na ndị bịara ọgụ ụtọ na tọdịta ahụ ihe alụrụ nke ịkwesịrị ịlụ everchet karịa ụka. Entitlement mentality
ọ jọgburu onwe. So na ibe anyị na-achịkọta na ya taa na-enwe abụ maka entitlement mentality. Enidere ịnọrọ echekwa onwe gị nyoo n'ime onwe gị wee jụkana onwe gị ibe a na-ekwu maka entitlement mentality ị nwere ya. Entitlement mentality ajọka, ọ dịrọ mma, onye ọbụla kwesịrị ga na-agba mbọ. Onwe onye gbara mbọ kene onye azụ, onwe onye nyere gị chaa mee appreciate, edebene n'ọnge ka ọ dị n'ọnya ka ọ dịrị imeni, ọ dịkwuru gị nwe imeni. Entitlement mentality ibe anyị akọ na ya erika maka njedebe n'ọnwa maka na ọ karịrị akarị, mana unu elezokwana na inwe ike ka ị na-alaiki ebe anyị na-eme na-echi ya na kọmentị maka na ọ ya enye aka ka anyị wee na-aga n'iru wee na-edevelopụ n'ebe anyị na-eme maka na nkụzi ka anyị nọ asụọ na oyibo akọwa na Igbo. Entitlement mentality amama onwe nwere ajụ ọya Igbo bụ Igbo, ekene m unu. Ajụjụ nwe bụ maka topic anyị triti tata. Ajụjụ m na-agbaganye ebe entitlement mentality is well related to our culture. So my question now bụ otu anyị bụ ndị Igbo now, entitlement mentality ọ nọdịrọ alien to culture anyị maka na anyị bụ ndị na-emekọ ive ọnụ, anyị bụ ndị na-ebikọ ọnụ. Entitlement mentality that term ọ na ọ bụrụ ife ndị ọcha, ọ na ọ bụrụ term ndị ọcha ka ọ bụ ọ ife anyị ju amala onwe anyị, ọ culture anyị ka ọ bụ, ọ way of life anyị ka ọ bụ maka na anyị na-enyere onwe anyị akarị nne. Anyị bụ ndị na-ebikọ ọnụ na-emekọ ive ọnụ atụ ụmụnne. Ọ nwezie tata ma sị na because na ma chọrọ ka ụmụnne m dị entitled to my ife nwe na mmenyereleva aka. So onye bụ ajụjụ nwe, adị m confused. Ajụjụ dị ka eji ọ dị ka siga akpụ n'ọnụ. Ife mere ya bụ na anyị kwesịrị ịma na ndị elileli bụ ndị elileli, a na-eligo bụ na-eligo. Ọkwa na steeti anyị kịta ka a na-akpụrụ ndị dibịa abịa na-create impression na si efu na dibịa bụzi ajọ ibe, unu nwebụ ndị ụka bụ ndị ezigbo mmadụ. Nwaanyị impression a na-ekreti kịta, mana ife butere ya bụ ndị elileli. Unu anyị nọ na Thailand, unu bụ ka ndị Thai ji wee jiri kọlchọ ba kechie ebe ọbụla ibi nwere alụsị na-eche gị ka ọ na ọ bụrụ ya. Ebe ọbụla ibi nwere alụsị na-eche gị n'obodo, ije anya airport ivugodo alụsị nke ha wepụtara taịm na-echekwalefe airplane a bụ iji wee bịa na taxi ya ebu gị wee jee na ebe ya abịa, enwere alụsị nọ n'ime taxi ahụ. Ebe ọbụla ị na-eje nwere alụsị, bụgodo na BTS bọsị everywhere enwere alụsị na-echekwa ndị ọbụla. A sị na nkụ dị na mba na-eyele mba nri, ndị ọbụla na nkebe, mana nke anyị bụ ndị elili eli. Anyị na-eche n'igwe na anyị n'iru mụ na eluigwe ahụ wee jide ebe a wee penetrate our system wee tụsa anya. So na your question is very very important, very very vital, very very essential. Mana the problem ebe ahụ ka anyị nọ ya. Mgbe anyị bụ ndị, as a matter of fact, all English ka anyị na-akọwa maka na ọ bụla English izi elozokwana na mgbe anyị na-agụ akwụkwọ onwe ndị ịsụọ Igbo asị speaking vernacular ọkwa ya na speaking vernacular. Chineke gbayalụkwa m mgbe na nke m mere maka na I've always been a class prefect, so na-eso na ndị na-ede afa ndị na-speaking vernacular. Anyị Igbo gbayalụkwa m. So n'ibe anyị ekwu maka ya bụ entitlement bụ nke ndị ọcha, ọrụ ibe ndị ọcha ka anyị na-emezi ya kata, mana the problem anyị na-enwe bụ na anyị disconnect with nke anyị. Therefore ihe anọ ka ị were nke pre-colonial Igbo society is different from colonial Igbo society. I don't know if you guys are getting what I'm saying. Pre-colonial Igbo society, Igbo philosophy of life, Igbo cosmology dị iche na nke tata. Ife mere before ndị ọcha wee bịakwute anyị dị iche na ife na-eme taa maka na elili anyị eli. That is the answer. So they say the entitlement mentality is it alien? Yes, it is, because I na-use English ndị ọcha wee na-akọwa constitution anyị na-use na Nigeria ọrụ nke ndị ọcha, ife niile our jurisprudence nke ndị ọcha. So na-eligo bụ na-eligo kadịma ibe a na-ayọ ọrụzi ya bụ ibe ndị anyị ji akọwasị ife niile ka anyị na-aghọta, because entitlement mentality edebekelie
Masisi Kwube is opposite our cosmology. Because na nna gị, it entitled to even nna gị. Diọkpala dị entitled to even nna ya as onye nwe ụlọ. Ama m ọ na-adaba, ntị ya dịkwa. And etu a ka ọ bụ etu culture anyị si wee dị. Mana the point bụ shekizie ka even ibe butere ilo n'ala Igbo niile bụ this entitlement mentality. Nke pre-colonial before ndị ọcha abịa na mgbe ndị ọcha bịara. Eji wee mere dị customary court or whatever, maazị m ebe ka Supreme Court si na na-ekene nwaanyị a na-eketezi ibe nna. So na elile anyị bụ onye na-elile anyị. So mana ibe a na-ekwu tata bụ mana ibe ebe enwekakwala ọnụ bụ even in our Igbo cosmology, even in our Igbo spirituality, even in our Igbo culture, entitlement mentality does not support someone to be lazy. Because even as we have some element of entitlement mentality in a positive way, because not just procreation, onye nke nyesielu nwata n'ọlụ nna ya nwa o take over, ọ dị entitled. The concept ahụ nwere ike ọ ya enwe another name I am here. Maybe just as you said, entitlement mentality might be different from the concept of onye Igbo and from the concept of the Western person. Mana nke anyị na-ekwugodịkịta nke Western person, enwere ka juxtapose ya with nke ndị Igbo. Mana ka o si na dị, etu ọbụla isi wee kọwa ya, entitlement mentality does not support laziness. Maka na ibe bụ nke nna m, ijezeje di ya. Ilozozie na nna gị jere agụ, je kọọ ugbo, je lụọ ọlụ, wee taa ahụ niile ahụ, wee nwee ibe abụọ nwe. Ị kwesịrị inwe nke gịnị. So ị na-anya ịbụ na ive characteristics of entitlement mentality might be different irrespective of whether it's a Western point of view or African point of view. Why? Because no one but entitlement mentality na support laziness. No one but na support envy. No one but na support jealousy. No one but na support equality na agayale. Mmụ vices niile, even niile na nwere mgbe ọ na-support ya. Kata mana nke ọ na-achịtarazi nye ka o ji ekwe na-ekwusi ike na ife eji eme ya bụ na ọ bụrụ na ịdị entitled ịtọgbọzialị ihe mere ị kwesịrị ime, ma ọ bụ nke ndị ọcha ma ọ bụ nke ndị Igbo. Amụma nwere anyị eze amụma nzatara ibe amụma azabịa taa na reason erike. I believe na ndị kakwa mmalị nwee ike zara ezata. So kedu ka isi ji azatara ya? Yeah. Ka ọ nwere inwe ike add your own contribution. Maazị na-ezata ya because at the roots of even in laziness. As far as na culture anyị adị promote laziness, culture anyị dey promote ịgba mbọ. So maazị yes na your answer dị very na-ezata ya because ebukọtacha even in ọnụ even this roots this symbol laziness, as in everybody should be working. Wherever na-eme ejinela onye ọzọ anya. Ịgba mbọ. Our culture dey promote ịgba mbọ rinne. Nke bụ ka I'm sure of that one. Igbo culture dey promote ịgba mbọ. You get? So masị na-ezata question. Okay. Onye ọzọ nwere ajụjụ. Wadị ya nwere ajụjụ. Edu, ị nwere ajụjụ nke gị? Your contribution. So I want to how does the Igbo concept of hard work relate to entitlement mentality? Because how does the Igbo concept of hard work? Yes, relate to okay, we're going to ife anyị jụrụ amakakwa ahụ. Now, Igbo concept anyị nwee gba mbọ a na to entitlement mentality na-ekwu. Ka m were example maala gị atụ nọ nna m ochie dị ebe a. Thailand bụ mbọ ka a na-agba ebe a. Abịago m Thailand. So ma rapụzi ife m kwesịrị ime asị mmadụ mbọ ịgbaga mbọ n'obodo a na nevi ya anya ụtụtụ ojebe ọlụ ọbịa n'ọfịs ya. Ghọta?
ntọgbọlụ ndị ebe na kondom ntọgbọlụ ọbịa ụtụtụ agụụ na-agụ m lie ive eive mbịa ọ na-agụ gị lie ive nye ọwọzibe m na-emenwuni mana ọ ya dute m obodo nrapụzi ya nyovezie ive ọ na-eme ọ bụ na ụdị avụ nne ịma na ụmụ ike kedu ive iji asịzi next of kin m nwakwali ive ọ bụrụ ụdị abụ akụ ya agụnị ịghọtala ya na so anyị bụ ndị na-epromotu agbammba asị ndị Igbo anyị bụ ọ bụ na izuru ị nọlụ n'ụlọ kedu ibe na-abịalịba nke ọkụ ịchọ omezi ebe ahụ nne ka ọ na-esizi ya ọ bụ na ị na-agbarụ mba asị ebido nya bụ anya ụvụ ahụ mgbe ahụ nyobezie nọ oyibara na o melụlụ m mpa m emelụlụ m mama emelụlụ m ọnkụ m na irite m obodo na ọ rapụo m nsịbazịa that is simple truth dị na nwanne m so na ọkwụ ọtọ. Do you have anything to contribute, or do you think no Zatalia? Kedu ebe ọ zara iche? Kedu ghọtara ebe ọ zara? Ihe nghọta n'ihe ọza bụ in as much as that na anyị nwe our uncles, nwee our nne na nna, nwee brothers and sisters, even ndị anyị na-akpọ brother ma aunty ga-enyere anyị aka. In as much as na anyị nwecha ha, we shouldn't just relax. Maybe expect maybe na anytime anyị kpọrọ ha na ha ga-help anyị. So ihe na suggest or ihe na contribute here, let all of us stand and let all of us stand and focus on what will help us. You know, let's be hardworking. I mean. Wonderful. Onye anyị okwuru ebe a sị how to overcome entitlement mentality, self-awareness, mala onwe gị, teach responsibility, malụ nke na-ede good na nke na-edere good na nke, promote gratitude, just appreciate, na-ekene, emeli gị ọma kene, ihe adịrọ mma, ihe adịrọ ka esi ekwu ya, ihe adịrọ ọchịcha, chọọ gị ga. Encourage hard work and persistence. So what you say I do? Well, okay. So when you want to take a mood, that's why I put that on my entitlement mentality. Entitlement mentality. We have looked at it. They are all mechanic, lawyer, melody. H's neck or no melody, main kegi. Cabaret, the Chinese mailing kegi. Macanon on your beer. No, can only have in a channel melody balambo where OJ melody. And the cabaret, this shop. They were playing a disease entitlement mentality around Babambo, the Chineke Kelonia Obuna, near Onyenkia, Oyabuna we give to Chineke Juania, who alone Chineke Jua were taken away. Cabar Conyaganana, every nature conya of the melody, Macanade entitled. Ekenekwe moon. Whenever I can take a name moon. Kapan Arakonde shall not comment and share our programs. Thank you very much.